nwanyi, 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 nwanyi. Moya ga-ezu ike ugbu a. Ọ ga-enye anyị nsogbu ọzọ. Ise. Ayo, hey, ayo, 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 ayo. Maka ọra nwoke iji ọzịcha ebe n'ụlọ. So mmiri ọkụ m na-amagodu n'isi every night. Mgbe na m bịara n'ụlọ gị ahụ is enough for me to stay away. Eziokwu. Ngwanụ nke ahụ nsogbu. Ihe nji na-akpọgbu gị ka ị bịa bụ ka ngwa gị na nsogbu adịghị. Na m echechago decide ya n'obi m egwuregwu ahụ ka egwukene ya ka onye ọbụla zuru ike. Mana ọma mbụ n'ụlọ anyị eje na hotel ike adịghị m maka drama gị aka nkụ. Ọsọ gịnị? Mgbe ị kwadotezi bịa ị nọ na anyị nọ n'ilo ka anyị na-akwanyere onwe anyị mgbe ị kwadotezie na-akpọ gị bye bye. I ga eme echi o. Oya una British agbago German. Ekwele n'ute ekwere. Ị na-ada dara ala ka ị na-ada dara ala atọọla nga ịgba aba. Ndị kunu ọmụnụ nọ n'abalị a. Ihe m ga-aṅụ kọnụ taa ṅa. Orediele. Okay, it has reached. Oh, my God. Now, finally, you've accepted to come here with me. After all, once you hear Igbo, how do you want to? I've been a hotel. I've been a hotel with you on your water now, boy.
agwara m ya ga-azụrụ ike na ndokwa so nwezi ihe gị ime ya chọkata ịba anyị na so ngwa ka anyị malite ọrụ ka anyị Robert. What's the problem? Gini man. Eh? Ma. Eh? Oh, gini man. Unro. Hey. Ero again. Anọ m na nrọ. Nwa oyi nke nwere anwụ. Ya ji mma na-achụgharị m ọsọ ka ogbuo m. Nwoye kwa. Nwoye ka ole. Nke di nwaanyị Samaritan. Di nwaanyị Samaritan. Ọnwụ bele ni. Ọnwụ bele. Nsọ ọnwụ bele. Ọnwụ bele. Ọ dị ndụ. Hey. Biko nwa m. Biko nwa m. Chere eche m ihe gị ụra. Ya wakpa ibu lọta ka bụ ya nọrọ nga arahụ ụra. I thought you have gone inside. Ụra burule m ịma hold up na ihe ghara aghara wuruwuru nọ n'ụzọ. Mbata ma mgbe ụra ji nọrọ nga buru mmaghara ahụ. I dozed off. Baa n'ime ụlọ ga yipụchi ya akwụkwọ n'uwe gị. Saa ahụ kulata ume ebe isi lọta. Mama, isi nwa oyi anwụ ha. Cherekwa nwa mma agwa nwa oyi anwụ bele. Kulie nwa m ka gaa saa ahụ. Cherekwa ma agwa gị nwa m. Ichere onwe gị ihe nwoke ahụ vụrụ gị n'obi ka ọ chụmara gị na nrọ. Nwa oyi anwụ bele. Nwa oyi gara dị ndụ ya. Amaghị m otu iji akpagharị nwunye ya n'ahụ akpagharịkọrịkọ n'ahụ. Onweghị onye dị ndụ ha na-akpara nkwụ ya obi na-adị mma. Biko nwa m. Onye m kwa ejige gị. Maka ahụ ọsa na ahụ abọsị. Chebakwa echiche. Mama udo pasa. Eh? Ọ nwụrụ nkịtị. Chineke mekwa ebere ya wụrụ nrọ. Onwekwa onye ga-egbu nwa nwa m n'ala. Baa ka eji asa ahụ gị. Dobekwa n'akpa. Eche m labara n'ime ụlọ. Ama m ị nọ nga. Nwa m nọ nga ihe n'ụra biko lo. Robert, ihe mụ na di m jikọ wee sa ka ị bịa bụ ka anyị gwa gị na
anyị na-relocate to the city. Ịma ebe anyị na-esi nri ọ rent ka anyị rentịrị ya n'aka ndị họteelụ ahụ, and ego ya emekwana na expire. Mana ihe na anyị na-arụ ọrụ m na di m nọ na-agbakọ ka anyị nwetakwa n'ebe nke anyị, and anyị enwetaghị ebe nke bụ nke anyị nwa anọ na city ka ọ dị. So anyị relocate ka anyị jee chụọ akara aka anyị side ahụ. City na-ekwu okwu ya wụ abroad na unu chọrọ ịpụ as township. Yes, I mere ji sị gị ka ị bịa ka anyị na-aga fo ka anyị nwee ike nwee obere nkata wute gị nwa. Ịma na kemgbe ị rụwara nwunye m ọrụ nwanne ịbụsa ezigbo mmadụ. Nsị ka anyị na-aga fo ka anyị nwee ike enye gị ntụziaka ka ị ga-esi wee bara onwe gị uru, chebara onwe gị ezigbo eche. N'ihi na oge niile gị na nwunye m na-arụ anyị nọkwa na-atụgharị uche ka a ga-esi wee mee ka ihe dịwakwa na mma wee na-aga, na ọ bụ ọsọsọ ebe ahụ ka anyị ga-anọ and ebe anyị nweta na city kịta na dịkpu more wider and ihe niile anyị chọrọ ebe ahụ anyị nwetazuru ya. So anyị sị ka anyị gaa ebe ahụ ga bido afọ ọfụrụ. Nna eji m n'aka na ihe a ngwa gị ọgbajọghị ihu obi na anya ka ngwa gị ịbụkwana nwa okorobịa ma ihe ọ chọrọ dị ike ọrụ anya ruru ala. honestly imepụkwa n'ebe nke gị ama mfịa ahụ ọkwa mụ na gị anụtee n'aka ịfụ na ụtụ ihe na-afụsị m na-eme adịkwuo ya na nke ị nwere enwe na otu isi arụ ọrụ na ọgụgụ isi inwe ihe ebido nke gị. Ihe mee bụ try ya onwe ebe mụnwa ya abatanyere aka ama abatakwanyere aka ka anyị fụ na anyị kwụba gị ọfụma ka ọ ghara ịbụ na ị mụchaziri ọrụ n'aka anyị. ọ dịzie ka ọgba aka. Ọ dịzie ka ọgba aka. Oge ọbụla ị na-ede enyemaka iji nọmba nwunye m ịkpọọ ya. You can always answer your call at any time, you know? Eche na echi ugboro na-abụ ịgba anyị. Hello, I got one more to I'll get him up. I'll be here. Go, and Musu. Robert, my one. Hey! Never knew Robert. Okay, to go land. I can't go sing in the land and I beg you. Never know. This is what I say. I'm not going to afford this thing, but I say so. I say, make a mother. Can you go with a monkey? Call your ticket, your court. Can you name about a monkey? Achọrọ m ịlụ ọchọ mma. Ekpebigo m ịlụ ọchọ mma, achọrọ m ka isoro m ka m gaa na be na
Achọrọ m ịlụ ya tata. Achọghị m igbu oge. I don't want to waste time anymore. Eze na ọchụ mma. Ịnọ ya tata ịkpọrọ ya na tata. Ya awụkwa na efurefu ka ị na-eme ya. Yiri ngo onye na-egwu egwu. Zero wasị gị tụrụ m ka anyị gaa na be ya na achọrọ m ihe niile ahụ ọ na-agwa m kamgbe echi ekwetego m. Yes I do. Today, now, achọrọ m ihe a na-ekwu ekwu na in fact aha m ụzọ ekwu eme ka anyị gaba. Chọzụ m igbu oge, let's go. Robo, Ọchọmma will be very happy to hear this. Ka anyị jebe na nke Ọchọmma ka ife a na-ete. Robo Ọchọmma. Hey, Robo, in fact, along step again. Jagodi step maybe. A big woman. In fact, look at you the step. Robo, in fact, Robo Ọchọmma because Robo Ọchọmma just to Robo. I beg you, I'm the man I look for my lady. Now, look on, I know what you are talking about. I'm the puppy at 10 advance. I have been here. Over the phone, but I beg you. I just see a lot. Ochoski Lala. Give him my color mom when the 3 years. Hey! Ochoski! Hey! Nwanyi maluma, I really can't better go. Because understand how to your baby. Good afternoon. Good afternoon, ma. And I'm on. Say a good afternoon, baby. Hi, baby. Anyways, now that 2 of you are here, so what can I do for you? Hey! Oh, my dear son, who get a look at Bobu? I know one no more. Robot, bomb na robot, webe na them. Where sim na no check it, I go pani ya and no off for Wagananya. No for Gananya and Biaka Ibia. No make you go up mind, yeah. What I go? Oh, I self to go find her. Robot? Piano number now. That's good. I'm gonna get. Oh my goodness, Achoma. Excuse me. What did you call me? Your baby. Yes, baby. Very nice. Very, very nice. Now look at me. Very nice of you. Woo! Now listen, let me tell you. Both of you came very late. Oh yes. Namasi ne biara late. Obogi obiara late. Listen to me. I'm getting married in 2 days' time. Oh yes, I am getting married. Now listen. Robert anom na chwarege. Pium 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 na village niile. Enye signal. Na m hụrụ gị n'anya. Ọ dịzị ka m amakwa ihe. Ọ dịzị ka m bụ onye iberibe. Gịnịkwanụ ka m na-arịọ gị? Just bọpetụrụ m obi gị ka anyị gwọrọ ya. Ya adịghị ka ihe na-aga ekwu omume. Anyways, ụgbọ gị bịara late nna. Ị na-abakasịla anya na-ele m otu ọcha. Ụgbọ gị na nke enyi gị. Unu bịara late. I'm getting married in 2 days' time. You can't say that to me. You know to bomb gay side, but what you never got. I quit when any lamb make a come. We some go hele go bim, kai warrior. I want to say, quite more. Me, Quacamana, equipre me, equipre to suck and queffo. Maki Wamios won't quetoga this card in too cheap. You got to go on him in this. Come quepretu. In fact, he making here win this yagra. Oh, IG. Oh, you're not boy. Initial Grakima won't walk a better wine.
ya kpatu nwa guy mgbe ị bịagakwara m ihe a m si m akparatụkwanụ guy n'ọgụ nkịta akwanụ vice versa ọ guy ahụ ka m kpaga ndị akparịala m kpakpa matazie si ka anyị kpakpuo n'ime love show me to my room. Yes. What was the last thing you said? Gigi. IGG. Oh really? IGG. Nna ngwana IGG rigi gawa. Ụgbọ gị bịara late. Just nye m obi gị ga-ejo. Ya onye ka gị mkpa wụrụ nwaanyị nọ na di. Nwaanyị ka nọ na di ya. Mụnwa di m nwụrụ. Leenụ m sample baby. Nna ayọ gị. Ọ dịzị ka mama ihe m na-eme. Ya wụrụ nwaanyị mama put. Onye agụrụ ịchọghị ebe a na-etiri gị rice mama put. Nna go back to her. Ka gị na agwọrịzi. Because you can't do this to me. You are my last hope. Nanụ gị gwụrụ onye nwere gị hapụ m mgbe m gbabiri nwa otu adị gị siri nwụọ na nke mbụ. Biko, chetakwa egwu ahụ ị na-agụrụ m. Ise ọchọ mma ịbụ ihe m na-eri o. Ọchọ mma ịbụ ihe m na-eri. Ịbụ ihe m na-eri o. Ọchọ mma ịbụ ihe m na-eri. Ị ma na m na-ewu ukwu egbu ewu nwaanyị ọma m. Ịbụ ihe m na-eri. Ị ma na m na-ewu ukwu gị ma egbu ewu nwaanyị ọma. Ịbụ ihe m na-eri. You are my doctor's prescription. Ebe ịbụ ihe m na-eri o. Ịbụ ihe m na-eri o. Ọchọ m iwe ihe m na-eri. Ịmakwa m lewe egolu agbajie m. Iwe ihe m na-eri o. Robert chukwu ọgọkụ. Iwe ihe m jụrụ ajụ. Nlewe gafe ahịwa m. Robert iwe ihe m jụrụ ajụ. Asị m chukwu ọgọkụ. Iwe ihe m jụrụ ajụ. Nlewe ga Paul eme m. Ewo ihe m jụrụ ajụ. Fiakwa. Get up ọsịsọ. Come on, get lost. Unu si na compound m pụọ. Ụmụ anụ ọhịa. Listen, Samuel. Yes, madam. Ha zuzucha. Ha pụọra m biko lock my gate. Ngede. Oh, thank you. Ngwa. Atụrụ ọcha. Atụrụ oji. Ụzọ. Ngwa. Atụrụ ọcha. Atụrụ oyi. Oya. You are the house. Oh, okay. Okay, good. Onye mmeri abịago. Onye mmeri abịago na ndụ m. Ebe! Ekwesu gbakọlawa. Onye mmeri abịago. Onye mmeri abịago ịnanụ. Onye mmeri abịago na ndụ m. Ngwa kwakọrọ laba. Kwakọrọ laba. Sing kwakọrọ laba. Onye mmeri abịago. Ndị maza. Onye mmeri abịago. Onye mmeri abịago na ndụ m. Onye mmeri abịago. Lewe anyị ikpeazụ. Onye mfuo na ahụ. Onye mmeri abịago na ndụ m. Laa n'udo. Nwanne m laa n'udo. Laa n'udo. Labanando. Lawana ndokwa ga adrege mma lawana ndokwa ebe lawana ndokwa la la ho lawana ndokwa ha jide onye nke aka ịjụ jide onye nke aka ịjụ megburu gị onwe m biko gaa ka ị ga-mmiri m aṅụọ biko bọọla gị na-agbaga ka nkịta go and give me water make I drink. esi gịnị mgbe gị mmiri asọdọ mmiri besaida ka onye mmadụ ebode
bụ nwaanyị Samaritan ejo jide ọchọ mma ejo kedu m afa nke ọzọ enyi usi Alice kedu ihe a ga-eme dị gị ke afa ma a ga-akpọ gị widows man ka widows man kedu nke a ga-akpọ dị gị akpọ ekwere m anya ro bịa zere ụwa ka akpọ gị zere ọnwụ ozuola go just allow me to think just hapụgodu m n'aka ngwa egwu a na-akụ m n'isi agbaghịkwala ọzọ hapụgodu nke a na-akụ m n'isi n'aka m rụte m na esi eje kparị onwe go mind yourself o bịa Robert bịa kịta ka o do manya na ewu iti mpataka eme ihe ịbụ ọbịa late anọnenu na ịbịa late bụrụ onye isi late anọkwa na ịbụ onye isi late wee bụrụzie m iti mpataka ịgba aka you are akaless igbo ezigbo aka nwere ihe pasịta na achụgharị ụmụ nwaanyị nọ na di ka ihe ifụ dị na ụmụ nwaanyị nọ na di si na be mpụ gị na-ekwota ya dị ka ọmụnwa ka o si n'aka mgbe m na-enye nnọhịa na-enye nwaanyị Samaritan signal m na-enye ya signal ya nwa na-enyekwe m signal mụ na ya na-abanye na-enyerịkọta nwaanyị signal onye mmeenye ya anyị abụọ na-enye nwaanyị signal o na o jiri obi gwa m that earlier stage that ọ gaghị eme m accept me were nwaanyị gbawa chọrọ ụwa mgbe face ya ọchọ mma but she was giving me signal obi m niile wụ na ọ ga-ekwete rute kịta na ya soro di ya chọrọ ịgawa Lagos hapụzie m ebe a ka m nọrọzie in between Robert ịwa agwọ ndụ Robert ịbụ mbekwu Robert aghụghọ karị gị n'isi ime ka ọ na-emali ife ị na-eme wanyị n'ime ife ị na-eme na-ekwa n'anya n'o maka na nwaanyị ahụ ugo gị naanị kịta itozi aka iwelu m wee jekoluka onye nke ọzọ iwe ezigbo mbekwu si na be m pụọ Robert si na be m pụọ ụwa gị ọnụ a sị gị si na be m pụọ si m pụọ gị mbụfụ akpụ mmiri n'ọnụ mba mmụọ si na be m pụọ mma gbagokwu na eze o mma agwa gị kara atọ si na be m pụọ si na be m pụọ okay hey what to avoid this there is no na ka ngwalo bottle na say get tattoo is All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip hip